Akụkọ mmata kọrọ unu n'ọgbọgbọrọ ka ọzọ mmata kọrọ unu. Unu ya egbokwa ntị ka m wee kọwara unu. Onye na-eji anamụ na-akpachara anya na ọ kpachara anya egbu iyi ibi. Onye na-eji anamụ onye akpachara anya na ọ kpachara anya ogbe egbu iyi ibi. Ịbịa na m, ọ na-atụkwa m egwu. Ibi ndị anam, ọ na-atụkwa m egwu. Ụmụ nwoke anam na-ebukwado ibu. Ịmaka ụmụ nwaanyị anam na-ebukwado ibu. Nne akataka ibu, nne mkpụmkpụ ibu, ka ngada ka ọ dị. A na-akwali ya akwa, nne arụrụ akwa. Ọ ji ekpuchido ibu, ọ ruo na mmiri wee kwalite ibu.